I am live here with OU Travel and Tour. We are live at Igbo-Ukwu, the ancient town of Igbo-Ukwu, Obodo Biribu in Aguata local government area. Share this video. Never many put this video. Social media. Once you see the video, like, comment, share it. Our brothers who are outside, all over the countries, you know, share the video. This is our New Year festival. This is funny, you know, communicating from OU Travel and Tour. Thank you very much. Let's get some video for that. I can do it. More bene bene ko biko mayo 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 eh biko abro na ba kana sai ku fiya shi aha piano mayo ine ni je ke ha Azibo Agora pode ir do Thank I am live here with OU Travel and Tour. We are live at Igbo-Ukwu, the ancient town of Igbo-Ukwu, Obodo Buru Ibu in Aguata local government area. Yes, I told my followers that I gonna show you people the tradition. Normally people know me as Fadiyo, mana o nwere ntị egwu ụka omenala dị ụka were bịa. You understand? And what you are trying to do is to fulfill our tradition and nothing more. As you can see, we are in our Royal Majesty house. That is, you know, ụfọdụ na-abụ igwe, mana ndị Igbo ukwu na-abụ igwe. This is the Idu 3 of Igbo-Ukwu, celebrating his first New Yam Festival. And I'm live here to entertain people. You know, if you look around, there are so many masquerades. This one is God. This one is God. You understand? So you can watch us live. Tradition is real. You understand? You keep on entertaining you. Look at it. And Omanana. You understand? So we are live in our tradition. At our tradition, call it a New Year Festival. Look around. So I know I want you to be for big. I see man. Let's be where we are now. We are in Paris. It's just a new created people. And trying to put one or two things together. So people, share this video. Never many put this video. Social media. Once you see the video, like, comment, share it. Our mothers who are outside, all over the countries, you know, share the video. This is our New Yam Festival. This is Fadiyo communicating from OU Travel and Tour. Thank you very much. Thank you. Thank you.